Okay, ndewono ndị ọma na-ege anyị ntị n'ụbọchị nke taa. N'ụbọchị taa, anyị chọrọ ileba anya na ABD Igbo, the Igbo alphabet. Ya, ka anyị mụta ka esi agụ ABD Igbo n'ụzọ kwesịrị ekwesị. Mana achọrọ m ka anyị mata na ABD anyị na-ekwu maka ya ugbu anyị na-ahụ dị 36. Bụ nke mere ka anyị mata na ọ bụ Maazị S.E. Ọnwụ na ndị kọmitii ya wepụtara anyị mkpụrụ edemede ndị anyị na-ahụ ugbu a dị 36 n'afọ 1961 iji wee nyere anyị aka n'ịhazi asụsụ Igbo a nke ọma, ịmata ka esi agụ, ka esi ede nakwa ka esi asụ asụsụ Igbo. Kpatara eji wee wepụtara anyị mkpụrụ edemede 36 ndị a bụ ndị anyị matara dịka ntọala Igbo, the Igbo Foundation. Ya bụ na onye ọbụla chọrọ ịmụta ka esi agụ Igbo nke ọma, ka esi ede Igbo nke ọma nakwa ka esi asụ asụsụ Igbo nke ọma, ịmata na mbụ onye ahụ ga-agba mbọ mụta mkpụrụ edemede ndị anyị na-ahụ ugbu a dị 36 n'ụzọ kwesịrị ekwesị, maka na asụsụ Igbo bụ asụsụ ụda. N'ihi ya, anyị ga-akụzi ya n'oge a ka anyị nwee ike ghọta ezi ụda kwesịrị iji were kpọpụta mkpụrụ edemede ndị a dị 36 anyị na-afụ ugbu a. Oke, ngwa ka anyị malite. Biko gee ntị nke ọma ka ịghọta ezi ụda kwesịrị ha, not just for entertainment. Oke, ngwa ka anyị malite. A, B, Ch, D, E, F, G, B, R, B, H, I, J, K, P, F, L, M, N, Ng, Ng, Nye, O, A, P, R, S, Š, C, U, O, V, W, Nye, Z. Ok, ngwa ka anyị gaa ya ọzọ. A, B, Ch, D, E, F, G, B, R, W, H, I, J,